Ihe Sisters Fellowship a, eche m ụdị mkpuchi, enwere ike ikpuchi mmadụ ya ka ọ bịa ịnwụ ọnwụ ike. Amakwa m. Isi ma mmadụ. Kemgbe ị nọ na Sisters Fellowship, ịma? Ọ bụ obi m agaghị agarụ ebe a. Ya mmadụ nwere ike ịnọkọta gbabiri nwụ. Nne m, ịhụnanya ya uche agbapụrụle n'ọnwụ ọkwa ka ibere. Ewe. Asị bịa m nọ, m nọ n'ala, gị gbagote elu. Ịnọ mụ na gị onwe gị isi ebe a, gị kpepụta elu. Ịnọ n'elu, ịnọ gị isi n'ime ụlọ, gị gbapụta baba n'ime ụlọ ụlọ ụwa na-adọ ya gị isi nọ gị isi otu eburu onwe gị vụọ ọzọ gwata otu nwatakịrị si nwa akpụrụ nwatakịrị enweta o mere nwute egbuo ya. Mgbe ahụ ebulile nwa ahụ nwụọla, ebugoro na eme ọcha ụwa asọ asị dị ọba dị dị ọba asị elu ezigbo ego anyị ka onye ọbụla enwere onye nwapụrụ ime mbete elu ọba asị elu aka wee nye otu obodo dị obodo asị ewerekwa ego otu eke mere ewelekwa nwatakịrị otu ebupụte ebute nwatakịrị mgbe ihe mere mgbe onye mere dụrụ nnukwu ndị ewe na onye jikwa n'afọ ka ọba makọta mapụrụ na nwa agbọghọbịa nọ ya na-agwa m onweghị ihe ọzọ na nnukwu ezi ngụrụ gosi akwa abawa ole nwere nwaanyị na-asa ọnụ ala dị ọ bụ ya lọ dị enweta onye ọkwụrụ akọ dị ọgwọ ndụ ọgwụ ezigbo mmadụ ka ọ ihe ọbụla ọhụrụ ya magoro orie esi ya rie ahụ echi ugbu ọga ata ya aka elu mgbe ya sa anyị ya ga-ahụrịrị mana ngwa mgbe agbụsị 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 ihe ọ bụla ọzọ ka dị wee gwe wee egwu emezuru gbọkara.